Eze ọma. Ele nke na-ehi aka gị gwụrụ nke ele nke ibu aka gị n'ogologo nke. Iti ụmụaka ọgba dị izi. Ọ eziokwu. Ọga ifuru ụmụ ị mụrụ amụ out of annoyance. Ọkpọ ọga eji etite wundu. Opulu oyi si ka obu. Ebe a. Ọkpọ ya. If you need feet. Okay, okay, if you need feet. And the fitness guy will carry the fitness in 20 years. 21. Sit down, fitness Oga. You would have morale so one. You know, para. Is that Pokemon? Is that Pokemon? Nanti. Obugi could talk where. Equetana. Ikena nana no ha nenu. Ezoku. Equana pia. Onya batare for the big man. I say, "Oh no, you to them back here, but oh, it's not possible." They both be an agua. Oh, and make a couple of fruit. You go to the house with a good. I don't so many years into your oppo. It's the house with the Mura. Otirigisi, Moya, Suhanisia. Ibo, you go. I got check your injuries. So can't get more ija otale kobo.